Obo Chief Okafor oyisi ndị dibia n'obodo Enugu ka ị na-afụ ugbu a bụkwara ya bụ oyisi ndị task force niile na Anigbo ya bụ na herbalist ndị na-eme herbalist na Anigbo ọ bụ ya bụ oyisi chairman ndị task force ha. Chief anyị ekene gị. Ihe anyị chọrọ ịghọta tata n'ụwa bụ maka ihe gbasara otu na ihe na-eme n'otu nakwa ịgba ndụ a na-ekwu maka ya ma ọ bụ iwu iyi maka na ụfọdụ bụ akpọbata ha n'otu dị iche iche emesịa asị na akọwasịrị ihe ahụ ọfụma ozikwa na-apụọ n'otu ọ bụ oshie ike ajụọ ihe mere asị na ha gbakwara ndụ. Gịnị bụ ịgba ndụ nakwa iwu iyi kedu ewu uru dị na ya awọm dị na ya? Ndewo. Abịa n'ihe gbasara otu dị n'iche n'iche ya gwụrụ nke isi otu a na-aba ebuka ọ dị iche iche mana iche iche a niile ebe ha nche niile mkpukọta ha nche niile bụ ihe gbasara agbamndụ dị na ya na enwe iyi. O nweghị otu ọbụla mmadụ bara anaghị ahụ iyi. Otu ọ sọkwa ya bụrụ sọfa na-akpọrọ ya otu a na-ahụ iyi. Ịṅụ iyi a oyibo na-akpọ ya take otu. Ha hụkwa iyi anwa mgbe a ga-asịba ọya afụta ebe a maọbụ ihe a ga-eme ka ọya afụta ebe a ijiri gwero ya ihe ọsọkwa itie ya ọsị na ha hụkwara iyi. Mana ihe dị n'otu ebuka. Otu niile abụghịkwa ajọ otu. Ijigwa eziokwu otu niile a na-aba abụghịkwa ajọ otu. Mana o nwere otu ndị bụ ajọ otu. Ndị awa bụ ajọ otu a anyị ama akọwa ihe dị n'ime ya maka na esoghị m na ya mana ndị bụ ezigbo otu na-adị mma. Ọ bụgodị etu a na-eme ụmụ nwaanyị na-eme ihe mitin ọdagha asị ụlọ ndị otu ha ịbịa na ibe mana ndị ụlọ ụka asị ụlọ ndị abụ ndị chọọchị ihe membas a na ndị CMW ihe anyị na-ebuchi otu mana ọ dịpendịrị ụdị otu ọya awa nọ. Ndị na-agụ arụsị eweziri otu arụsị ọ dịfukwe mana nke kịta na karịzịrị a na-ewezi otu wee mana ụlọ akwụkwọ wee ebe dị iche iche wee nke ha na-eme otu ndị kọtụ nke ụmụaka ya ji enye nsogbu na-emebisi ihe. So nke a ụdị adịghọ nke na-adịghọ mma mụ amaghị iwu ọnụ n'ime ya maka amaghị m ka o si dọrọ kama na ihe mma na otu a na-aba a na-ahụ iyi na ya a na-eteke otu mana onye na-abakwa otu ya makwara ụdị otu ọ na-aba. Ọ dị ma ihe anyị ji kwubie ya bụ maka na ụfọdụ a na-akọwasịrị ha ihe dị n'otu a tupu ha abanye ya. Ihe gbasara otu nkọwara mmadụ ihe gbasara otu iji bụ eziokwu n'ihe dị n'otu a anaghị akọwachara mmadụ maka iji kwuo ya bụ ọ bụghị ịbịa chọọ ịbanye otu maọbụ na ịbatara anyị bido n'izizi ikọkpọ ihe niile dị n'ime ya mba nụnụ ma ọ bụgodị mmadụ dị ndị na-anụghị n'otu ka m gwa gị anaghị akọ ihe na-eweriri hidi. Kedụkwanụ maka ịgba ndụ nwoke na nwaanyị ewu awọm dị n'ime ya maka na ụfọdụ ga-agbasa ndụ na-ewekwa ihe ga-emekọta ọkwa ihe a ka anyị ga-anụ ụfọdụ asị na-ewekwa ihe mekọtara na ọ bụ ya na onye a ga-ebiriri n'ọdị na nwaanyị mana emesịa o wee ike ruo echi afọbụ ihe dị iche ha ejewara ewu awọm dị na ya. Ndewo. Abịa na ka o nnukwute aghọm ya karịrị nnukwu ọdụ. Ihe njikwa ya bụ na-ewego m ụdị nsogbu agha opekata mpe ya karịrị 15 ya 50 abịagobe m maka nsogbu ya. Nwoke ọbụla maara ihe ekwesịghị ya na nwaanyị aṅụ iyi ọkacha nke ha na-eji ọbara ha kafuo ahụ lacha ọbara. Ihu mmadụ ọbụla m mere unu abụ ha fụ onwe unu jee detuo na akwụkwọ onwe ihe ga-adị ha na mma n'ụwa ta ụwa ma nke nwoke ma nke nwaanyị mana ebe ọ na-akacha njọ bụ onye bụ onye isi mvụrụ ụzọ daa ya bụ iwu. O nwere nwaanyị nke m maara nwaanyị agara di ya na eyi nwoke gụrụ iyi wute ọbara mechaa nke nwaanyị hụzi enweghị ka ọ bụ ịgba ndụ ọ ịgba ha chabụ ihu iyi na mgba ndụ bụ ofu ihe ịkafu ọbara alacha
ha kafuru ọbara ha lacha ya nke nwoke kafuru nke nwaanyị lacha nke nwaanyị nke nwaanyị kafuru nke nwoke lacha nke nwoke mgbe ha mechaziri ya nwatakịrị nwaanyị afọ ọnụ n'ezie ya hụ na nwoke eji ohe ego hụzie na onye ji ego ka ọ mara mma chatara chakịrị onye ji ego anụ ya o buru ahụ 9 years ọ tụghị ime ọmụghọ nwa o nweghị ebe ha na-agbari ha o nweghị ụka ha na-eche ha o nweghị taịtị ha na-akwụ ha o nweghị ihe niile ha na-ame ha ọ yiri anyị emechichezie nke nwoke nna nke nwaanyị afụọ asị na amaghị onye ochiri aka oje yuzuo nwaanyị na-eji tụrụ ya ime wee sị ya ga-akwụgokwe na ọ bụghị ya ka o si n'aka mgbe amama nke nwaanyị gbarịwazịa wee gbarịtazi ebezie jus abịa bịa m mgbe ahụ gbachara jụọ ọ wee na-aghịrị iyi ya kpọọ nwa ya jụọ kpọọ ya ọsha na o wekwere o ji bụrụ na ọjụọ ya bụ onye a ọ kpọrọ ya ọsha ya bụ nne ya ama ha nna ya ama ha ụmụnne ya ama ha ọ bụrụ ihe lọvụ na-eme emechichezie chọwazie nke nwoke chọrọ onwe ihe megidere ya na ịba a ga-afụ ihe ọbụla na ya bịara akwụ ya ihe karịa ahụ 8 bifo wee neza nwaanyị aka ahụ nke na ya anụgo nwaanyị ya jewere owu ya na onwe ihe jikọ ya na ya na ịkpa na ọha gwe bụ na ọha gbue ọmụ nwanne ebe a metere dishọ na nke nwoke abịa dishọ na nke nwaanyị abịa ana afọ iyi ka ha chi ihe ha resbred agba ha nne gbafụ iyi a ka ha chi mee n'ahụ nụ 2024 anụnwa di nke nwaanyị a vutere m akpa rice kpetara m ebunu nwunye dị ime ọ mụbeghị mana ọ dụgo ime eji bụrụ na ọgwụ ọ dị ime rugbugo 7 months na nke bụ na a na-enezi anya at any time before February anụwa na agwụrụ ọ ga-amụ nwa ọ ka begoro bịa kelegwere ekene ihe njikwa na ihe anwa adọrọ mma mana ịbụ ụmụ nwoke na-ezuzu ma mụ because of gị love alakịrị gị ịhụrụ ara kwụrụ ọtọ na-atọ jijijiji o jevuru ije kafu ọbara ruo oyi utu nwa lacha utu nwa ọ dịrọ mma ihe na-ekwu bụ na awọm dị na nsogbu niile ya karịrị akarị ada amaghị ebe ga-esi bido gụ ya nsogbu karịrị mana dịka akụkọ nke a kọrọ mechara ọbụna ha dị ndụ wee ime ha dị ndụ mana ewe nke mmadụ ga-emegide agaghị ewezi mmekwata ya adịghịzi maka ewe nke mmekwata dị ọ nwere nke ọ ga-abụ o mekwe na ụdị a o nweghị ihe nwere ike ime ụwa ta ụwa ihe ga-akọsị nke a bụ ọ bụrụ na ofu onye n'ime nwa na-abụ awụọ o nweghị ihe a ga-emeta ya n'ụwa nke ejekwa n'iyi ebe yiri ya mba oyi ka gị na-eme ya ọbara karị n'iyi onye wụrụ awụgo kpọọ nkụ mana mmụọ ya o nweghị ihe ga-emeta ya n'ụwa nke enweghị ike ịyọtụ mmụọ ya mba ihe otu mmụọ na-abụzi ma o nwezi dibịa kara aka a ga-akpọ ekwuzie ihe a ga-arụ ejewezi ebe e yiri ọnya kuchi ọ bụrụ na ọ bụghị onye ka nwere ezi agụ na ezi agụ nnọkọta kịta ọ bụrụ onye nkanị na onye Anambra ịnọkọta panye jewa na Anambra bụ mmadụ ebe ha na-arụcha tete na ka igbo fes ise na oyiyi onye na-eto ha ka ga-ejide n'oge gburu nwanne ha ịkeda n'ihe ị na-ama ha so na ụdị nke a bịakwa ebe ya wụrụ eziokwu chizi achọkwara m ego mana gachi ndị ama mmiri achọrọ m ego mana m ga-eji ọrụ mcha mma mmiri ebe unu na-abụlachara ọbara nọgide nke nwoke vụrụ ụzọ nwụhụ gị bụ nwaanyị nọrụ wee mechaa ya n'ikpeazụ ịbịa chọpụtaza si ihe m ga-emeri obi ka ọ bụrụ nke nwaanyị kwanụ ọ bụrụ nke nwaanyị gwụkwarị ofu ihe atọkwa nke nwoke dịrị ndị agaghị m ebe wee okwu dị n'ihe agbụrụ ibu ọ dị ma dịka isi kwuo okwu o miri emi mana maka na ihe miri emi anyị amakwụchawo ya ebe a echọzi ịjụ ajụjụ kedụ ka a ga-esi bịa ọ dịza na ụdị nke ahụ ịkpọ ma ya kpawa ejekwuru igbe bụ unu jekwu ndị ahịa ma ka esi hazie ihe ebe ego ka ọ ga-eri akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 one year bụ 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp bụ 080 86 26 52
30 86 26 52 30 ya WhatsApp nọmba m. Kedu ndụmọdụ ị ga-enye ụmụaka ụfọdụ ugbu a anọkọtasị na ha na-abanye otu dị iche iche, ha na-afụ awọm dị iche iche, ndị mmadụ adịzi ogologo ndụ maka na ha abanyere otu? Ịga n'ime obodo ifo mgbe bụrụ ụmụaka na-amazi ndị okenye aka ajụasị na ndị abanyegokwa otu na nwere otu dị iche iche. Kedu ihe ị ga-agwa ha? Maka na abịa mfụsịa fụ na ọnwụ mberede karịzịrị wee bụrụ ihe ịba otu maka na-akpata maka emebeghị iwu otu, maka na na-eburu ụzọ chee ha ịgba ndụ n'iru ha banyezi afụzie na ha iwu dị n'otu a karịrị akarị. Kedu ihe ị ga-enye agwa ndị dị otu a? Nnọọ okwu ndụmọdụ na-adị ha bụ na ana m agwa ha onye na-aba otu makwara otu ọ ga-aba, onye na-aba otu makwara otu ọ na-aba. Wefu na aka ewe n'ọhịa ka ọ hafụ nwa aka mmadụ. Otu dịkwa ụtọ n'anya ndị mmadụ, ma ịbanyekwa n'ime ihu na ọ na-enu inu ka onugbu. Wefu na aka ewe n'ọhịa otu adịghị mma, mana ị na-akịta n'ọhịa juru ebe niile. Wefuru aka ewe n'ọhịa ọ dịghị mma. Ọ bụ ọtat ka m gwara ụdị ya ọgụ ma ike bịa mara kwuchi okwu ọkwa ime ego ndejiri ọ dị na-esiri na anaze ka ngụcha ihe chabịa ọsị mụ ha fụza na ya ejegbo na onwezi ihe oke ya na-arị sosikoti na lain n'otu igwe na lain ọmadụ ọnwa na Igbo wee bada webe isi ego chenjigo ma fon nọmba mana ihe so ọmanshi m n'ọnụ fụta onye nwa mmere ihe ka ọ dụ. Wefu n'aka ewe n'ọhịa ka ha feghe aka mmadụ. Ekene m n'otu adịghị mma. Ọ dị ma chief onye bara maka na anọ m na ewe ndị na-aba otu na-amaghị ama, ewe ndị kwanụ na-agba ndụ na-amaghị ama, o wee bụrụ na ha amaghị oge a ewere ndị nọ n'ọnọdụ a na ha bara n'otu ma ọ bụ gbara ndụ na ha amaghị ama. Kedu ka a ga-esi wee kpọgụjụọ gị ajụjụ? Akara ekwentị gị na ebe a ga-afụ gị. Nnọọ onye bara otu na-amaghị ama ma ọ bụ mee ihe ọdụ agha na-amaghị ama chọọ ka a ga-esi m ya ka ọ dị mma, ya kpaa akara ekwentị ma 080 56 78 12 41 080 56 78 12 41. One year with 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. Ọ dị ma bụ Chief Okafor ka ị nụchara ọnụ ya wee nụkwasị akara ekwentị nwere ike ijiju ya wee ọnọdụ ọbụla ị nọ gbasara ịgba ndụ ma ọ bụ na ị nọ n'otu ịma ka ị ga-esi wee pụta. Ịkpọ na akara ekwentị ahụ nke e nyere gị maka ajụjụ. Ọ ga-adịrị gị na mma Chief. Dịkwara ndị niile gere ma fụkwa Chief maka na atụọla ọmala amala atụọla ofe ka ofe isi ya na ọfịa. Nke bụ eziokwu bụ na ntị ga-anụ ihe anaghị aka okpu ata chacha. Ị mara nke ị ga-eme ime ya ka ọ dịrị gị na mma, maka na ọdịmma bụ ihe anyị chọrọ. Ọ dịrị nwoke na mma, ọ dịrị nwaanyị na mma. Onye isi ya gaziere gị. Ọ ga-abara ịsa. Daalụ rinne.